kelekwe na m ụlọ ọzọ ndụ mmiri ndụ azụ nke onye chiri ya zere igboro na m igboro n'ụzọ dodere ọnụ. Onye m na-akọwa n'ụbọchị taa ihe gbasara ihe a ga-eme ka ọ dị mma, maka na ya na-ekwu maka ọdịmma ndị Igbo enweghị ihe ọzọ. Ekelekwe ọnụ nwa n'Igbo na-ege m ntị, maka na ya na-enwe onye na-ege m ntị aga m na-ekwu ada na-ele m n'anya. Ihe m chọrọ ikwu gbasara akwụkwọ a Baịbụl a, this Bible. Ebe ihe mere njiwe so na akwụkwọ ndị akwụkwọ edere ohu, mana eziokwu nọkwa na ya, sị nọkwa na ya, mana asị nọ na ya karịrị eziokwu dị na ya ndị Igbo. Ama na nke a ga-agba ndị ụka ara, mana ihe asị onye nna ya dịrị ozi na-eji ụkwụ agbawa aja, so onye dịrị ozi a karịrị ndị na-akọta ya na-aghọta ndị Igbo. Obodo ọbụla nwere ndị ihe chi ha chọrọ ka ha na-eme. Obodo ọbụla nwere ọdịnala na omenala ha. Mgbe ọbụla ị na-eme ihe bụ na-awụ nke chi uziri gị mee, ọ ga na-ara gị ahụ. Ọ ya ihe ji ndị mba isi ojii ruo mata Afrịka entirely. Sọsọ ndị Afrịka ka m kwuo ya otu a, sụ ndị na-eme ihe asọ ndị ọzọ meme, hapụ nke ha. Otu a nọ na-anwa fọm onye ji ya. Enwere mmụọ dịrị m ụwa, enwekwere chi enwere lụrụ m ụwa. Onye lụrụ m ụwa bụ ya lụrụ onye ọzọ ụwa. Onye dịrị m ụwa bụ ya onye ebe si bi ụwa bụ ebe onye ọzọ si bi ụwa. Otu a ka ọ dị n'obodo niile. Ndị Igbo nwere ebe ha si bi ụwa. Ndị Igbo nwere chi, enwere chi ndị Igbo. Otu a nọ na-enwere m chi. Ndị Igbo nwere chi. Chi ndị Igbo ahụ mekwara ihe ọ chọrọ ka ndị Igbo na-eme. Ya na ihe ọ chọrọ ka ndị Igbo na-eme ya ọdịnala na omenala nke ndị Igbo. Onye ka dịkwa ọdịnala na omenala ndị Igbo. Ị ga na ndị China nwere ka ha si eme, nwe ihe ha na-eri, nwe ihe ha na-anaghị eri. Ndị India nwe ihe ha na-eri, nwe ihe ha na-anaghị eri, nwe ihe ha na-eme. Ndị nọ India na-akọrọ ndị India anaghị eri efi. Ndị China na-eri awọ, ndị China na-eri agbọrọide, ndị China na-eri ihe dị iche iche. Otu a ka ọ dịkwa n'ala Igbo, enwe ihe ha na-anaghị eri. Mana ọ bụzi ihe Igbo oju anya, nwe ihe iti akwa ibe akwa n'obi, ihe sisiri nkakwụ n'usi jọwa udele na njọ. Na onye Igbo pụta ya na-achọ ime ihe a gwara ndị Juu mee. Onye Igbo ọ bụ ihe jọrọ ndị na onye Igbo pụta ya na-achọ ka o mee ihe Pọl gwara Filimon mee, chee na ọ ga-awa ofu ihe ahụ. Ọ bụ ihe jọrọ ndị na onye Igbo bịa ya chọọ ka o mee ihe a gwara Titus mee, chọọ ka o mee ihe a gwara Timoti mee. Ị na-ajụkwa ngwa nwa ugbo onye Igbo, kedu ihe a gwara gị mee? Kedu ihe Chi gwara gị mee? Enweghị ndị be anyị na-aghọtara na Baịbụl ahụ. Baịbụl ị na-ahụ na ọnọdụ ka ebe ihe na-eme n'obodo. Ka m wee ya na enwere flood, nnukwu mmiri ozuzo n'obodo. So ndị na-akpọ environmental experts, ya bụ ndị na-ahụ maka elu na ala nakwa ihe gbasara ebe obibi ndị mmadụ bịa dee akwụkwọ degara obodo dị otu a, so ha na ebe ọ na ha nwere nsogbu dị otu a, na-enwe na flood n'obodo ha, lee ihe ha ga-eme nwekwa na achọrọ inwe flood, lee ihe ha ga-eme, lee ihe na ga-eme ka o nwee ike dị mma, ka a ghara inwe ndị ga-anwụ na ndị ga-emerụ ahụ na ọnọdụ ọjọọ na-achọ ịbịa. Otu a ka Baịbụl adị. Mana ibi na-akọrọ onye Igbo, ya na-asị gị onye Igbo ga-anọ ọ gaghị echiche echiche, mana ihe uche ya gwara, ma ihe chi ya gwara, ma ihe chi eziri ya mee. Ọ na-achọ ka ọ chịrị na nwunye ya, ọ mara ihe Baịbụl dere, ugboro ole Baịbụl dere ya n'otu Baịbụl gwara ọ ga-echere ya. Ya chịrị na nwaanyị, ọ bịa ka ọ mara ugboro ole Baịbụl gwara ya lụọ nwaanyị, na lụ nwaanyị ole Baịbụl gwara ya na ọ ga-alụ. Ị ga-ahụ oke na vileji, old man na-ama agụ akwụkwọ, old man na-ama agụ akwụkwọ, oburu Baịbụl akudo ihu n'ala. Ị ga-achụ nwunye ofu ajụ asa okenye ya na-akọ inyo n'ọnụ. Ị na-agwa onye Igbo ihe ọ ga-eme ka ọ dịrị na mmụọ, na-ajụ kedu ebe ọ dị na Baịbụl. Ihe a nzuzu. Onye ọbụla were obi ya tụkwasị n'akwụkwọ a, onye ọbụla sị na ọ bụ ihe niile dị n'akwụkwọ a ka ọ ga na-eme, onye ahụ enweghị uche. Maka ya na Chukwu Okike abịa na chi m chọrọ ka m ọwara ndị ese akwụkwọ a, ọ gaghị enye m ụbụrụ. Maka na ụbụrụ m na-agwa m ihe m ga-eme, ya ụbụrụ m na obi m na mmụọ m ga-agwa m ihe ọ na eme na mmụọ m na obi m na chi m kpatara ime ya ihe dị mma. Otu a ka ọ dị na omenala na ọdịnala ndị Igbo. Otu a nwe otu ọzọ. Ọ ya mere anyị ji na-agba mbọ ka anyị na-agbasa ozi ya. Oge ga-eru mgbe a ga-eme ihe niile gbasara ọdịnala na omenala ndị Igbo, a ga-ede ọdịnala akwụkwọ. Maka na nke a na Old Testament ya na-akọwa maka ọdịnala na omenala ndị Izrel. Ahụrụ m onye Izrel a sịkwara na asị anyị nwere mmekọ wuchi ndị Izrel, abụjinụ m ha.
otu a na m asị na m nwere mmekọ na anyị nwere mmekọ wit ndị Akwa Ibom na ndị Gbanke na ndị ọzọ ndị otu a, ọ pụtara na abụghị m ha, abụ m onye Igbo, ha bụrụ ihe ha bụ. na mị na nwanne m nwanne apụtachi na abụ nwanne m bụ nwanne m bụrụ ihe mbụ. ị na-aghọta ihe m na-agwa ụnụ? ọ bụ a na-akọrọ ilu na-akọ n'ala. Sọsọ ihe ị ga-eme ọ dịrị gị na mma ọ gaziere gị ọfụma gwa onye Igbo kedu ihe ọdịnala na omenala ndị Igbo kwuru si mee ọgwụna. Ọ nweghị ịpụta gị na-asụ Titus chapter 3 verse 8 akwụkwọ edekwere edesi na a letter Paul wrote to Titus, dịka mgbe anyị na-edere ndị enyi ya nwoke na ndị enyi ya nwaanyị leta na skuul. ihe ahụ mere ebe a letter Paul wrote to Corinthians, a letter Paul wrote to Philemon, na-agwa Philemon ihe ọ ga-eme mgbe aha na ka ọ dịrị ya na mgbe onye Igbo bịa buru ya n'isi na ịbụzi Philemon, na ịbụzi Moses, na ịbụzi Juu, na ịbụzi Titus, na ịbụzi Timothy. Mgbaghasị dịzie onye Igbo enwezighị okwu aka ya, onye Igbo enwezi usoro a na-asọpụ onye agụta ebe a onye ama ebe a. ihe mere na Baịbụl a ji wee gwukwuo ike na ndị Igbo, ụfọdụ ndị Igbo aghọtakwu ihe dị n'akwụkwọ a, na ihe ahụ ndụmọdụ mmadụ nyere ibe ha, ndụmọdụ e nyere obodo na ihe na-eme n'obodo mgbe aha. Ịpụtazie na kịta na n'ụwa kịta gị sị mmadụ na Pọl sị Timoti aṅụkwa na mmanya na ya ṅụrụ nwa obere, ịmakwa na 3 bottles na-agụ gị na-asị Timoti sọrọ nwa obere. Ụfọdụ sị ya sị emekwana nke oke ebe ọhụrụ ọnụ ka a gwara ya nwaanyị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-agụ ụka ka ji ara nwaanyị, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-agụ ụka bụ ndị ụka, nwaanyị ka ji ara nwaanyị ebe ọnụ ka a gwara, nwaanyị ka ji aṅụ mmanya, nwaanyị ka ji anụ nwaanyị atọ na nwaanyị abụọ, nwaanyị ka ji atụ achị ndị Igbo na-ere ahịa na-eme business. Every religion book is talking about particular people. Akwụkwọ na akwụkwọ okpukperechi. Kaleshinam na-ekwu maka ndị China, ihe ndị China ga-eme ọ dịrị ha na mma. Hindus na-ekwu maka ndị India, ihe ndị India ga-eme ọ dịrị ha na mma. Torah na-ekwu maka ndị Israel, ihe ndị Israel ga-eme ọ dịrị ha na mma. Kere ebe ihe a kwuru maka ndị Igbo. Ihe kwuru maka ndị Igbo nwa ọdịnala na omenala ndị Igbo. But ngwa bụ onye Igbo pụta gị na-achọ Titus. Paul say in the book of Titus chapter 3 verse 2, Paul na-agwazi gị ihe ị ga-eme ngwa onye Igbo. O mekwuru ụfọdụ ndị Igbo adịghị amaghị ihe nne ha na nna ha na-akọ, ihe amaghị ihe Paul na Titus, ihe Paul gwara Titus mee, ihe Timothy, ihe Paul gwara Timothy mee, ihe Paul gwara Philemon mee, nke pastọ gwara gị mee. Ọ na ụfọdụ bịakwuzie na ha na God of my pastor. Ife onye na-akpọ God of your pastor ngwa na nwekwu chi nke pastọ ka ị na-eyizi, ị na-agba ata achịchi, ị na-aṅụrụ chi na ị na-aṅụrụ chi aṅụrụ, ị na-agba ata achịchi nwee chi. Onye Igbo agaghị akpọrọ chi nna ya, ọ ga-akpọrọ chi nne ya, ọ ga-akpọ chi ndị nna nna ya. Ihe ọ na-akpọ God of my pastor. Olecha pastọ bụrụ onye Yoruba mụtaziri onye Igbo. Ụfọdụ ndị Igbo pụtakwa ha na-akpọ onye Yoruba daddy, mommy. Onye Igbo ole chọọchị onye Yoruba ole ka chọọchị onye Igbo ole ka ndị Yoruba bịara. Ọ na-ama ha ihe a na-aghọrị ọnụ, ụnụ na-aga ụka. Gaa n'okwu ndị Igbo. Ihe nsogbu ọ bụla ị nọ n'ụwa, gaa n'okwu ndị Igbo, ị ga-ahụ otu mkpa ha, ị ga-ahụ ebe ọ kọrọ maka mkpa ha. Mụọ na-agwa nke bụ eziokwu. Gaa n'ilu ndị Igbo, gaa n'okwu ndị Igbo. Nsogbu ọ bụla ị ga-ahụ ya n'okwu ndị Igbo. Ọ wee pụta ị ga-ahụ oke kawara nka kacha ya, ọ na-ebugharị akwụkwọ ọnụkwa agụli ya. Akwụkwọ ka ndị China gụrụ wee na-arụ ụlọ plen na ihe lo na-aga ebe a gaazụ. Ndị Japan, ndị Korea, ndị Japan na ndị Korea wa akwụkwọ ka ha na-agụ wee na-adịrị ha na mma. Ha na-eme nke chi ha ziri ha mee, ihe na-eme ọdịnala na omenala ha. So ihe kwesịrị ime dịka onye Igbo bụ dome ọdịnala na omenala ndị Igbo ọgwụna. Akwụkwọ na mchi igwe ha akwụkwọ na m na-agụ ya otu a m si agụrụ Chika and the River, Macbeth, Animal Farm, akwụkwọ Chinua Achebe ha na ndị otu ha. There was a country, Chika and the River, The Joys of Motherhood, na ndị otu ya. Otu a ka esi dee akwụkwọ a mekwa otu ọzọ.
na-asịchi gị nọ Chineke gwara ndị dere ya dee. Otu a Chineke chigwa ndị dị nke a dee ya, ka Chineke chigokwa Chinua-Achebe odee nke ya. Otu a ka Chineke chigokwa Wole Nka odee nke ya. Otu a ka Chineke chigokwa Buchi Amoecheta odee nke ya. What is inspiration? So those that write this book were inspired by God. Ihe ọ na-eme ndị ọrụ phone now they were inspired by God. Ndị ọrụ ihe a they were inspired by God. Ndị ọrụ akwa they were inspired by God, ndị Igbo. So ihe ọ na mmadụ na-eme onye a dị inspired by God. Ọ bụghị apụta na-asị ndị ọcha bụ akwụkwọ butere ọbịa ka ha ka na-agụ. Ọ n'ime akwụkwọ ka ha na-agụ were arụ plen, ọ n'ime akwụkwọ ka ha na-agụ were arụ fon, ọ akwụkwọ ka ha na-agụ were arụ skyscrapers. A na-aghọrị ọnụ onye kọrọ igere onye akọrọ ga n'ala. Ihe m na-ekwu mgbe ngwa onye Igbo na-eme ihe ị na-ekwesịghị ime na-eme nke onye ọzọ, ọ gaghị adaba. Maka ihe dị na Baịbụl enwe ihe ọzọ. Baịbụl bịa gwa ihe Amos mere ka ị ga mee ya. Baịbụl ya gwaghị ihe Ron mere ka ị ga mee ya. Baịbụl bịa gwaghị ihe Jọn mere ka ị ga mee ya. Baịbụl gwa ya bịa gwaghị ihe Moses mere ka ị mee ya. Ngwa onye Igbo na-achịkwa ka ihe ngwa ga-eme dị ka onye Igbo ka ọ dịrị gị na mma, ka ị ga-eme n'oge onye Igbo ka ọ dịrị gị na mma. Ọ na Baịbụl ka mmadụ gụtara na Jizọs chụrụ ụmụnne na ụmụnna ya. Nne ya nwụzie asị ya na nne ya nwụọna, okwe ha bịa eli nne maka na nne ekwe eso ya aga ụka. Ọ na-aga ọ na Baịbụl ka mmadụ gụtara na onye aga ụka ọ chụpụ ọsụ ka wee ha na ụmụnna ka wee ha na ụmụada na osoji na mitin ụmụnna. Kedu isi obodo ga-esi dị mma? Ụnụ agụ Baịbụl. Chọwanụ nke asị ndị Igbo mee, laa obodo gị jụọ kedu ihe ọdịnala ka ihe omenala ndị Igbo a ga-akọwara gị. Ọ dị ọ ihe pụta gị na-eme ihe asị onye ọzọ mee. Ihe a na-eme bụ onye Igbo ga-ejikwa ojikwa ka ndị China, ụfọdụ ndị Igbo jikwa ka ndị Europe, ụfọdụ jikwa ka ndị Amerịka, rikwuo ma nne ha ihe ọbụla gwugwotigwo. Onye na-aṅara ihe na-enwe ka ị ga-aṅụrọ ka nke ị nwere gị hapụ ya. Enwe ihe nwere anyị na-agaghị aṅụrụ anyị hapụ ya. Ịṅụrụzie nke ị na-enwe anyị amarazie. Otu a onye Igbo ga-abịa mee white wedding, onye Igbo ga-eme white wedding, mee black wedding, nwee traditional. Inwekwere akpọ ebororo culture. Ị na-ebororo ihe nwetara onye Igbo ka ị ga-esi mee traditional wedding, imekwe black wedding. Ime white wedding ka ọ gịnị mee black wedding. Black wedding ọ ya bụ traditional wedding because you're a black man. Ndị ọcha na onwe ha na-emekwe black wedding, so eme traditional wedding. Unu were okwu n'ụka ka ego onwe unu n'isi. Onye akọrọ gị ebe a, onye akọrọ gị ebe a, onye akọrọ gị ebe a. Ndị Igbo anọzi ukwu azụ, ndị Igbo enweghị ike ịnọzi ukwu azụ. Onye akọrọ gị ebe, onye akọrọ ebe, okono ọhịa gwere n'ụzọ ọgụ mgbamgba, onye kọrọ ebe onye akọrọ. Ndị ama Jehova akọrọ gị ebe a, ndị Katọlik akọrọ gị ebe a, ndị Anglịka akọrọ gị ebe a, na-akọgheri. Enweghị onye nwere ike ihe ndị akọrọ ahụ na ibe ha na-akọ. Oke gaa ka ị ga lụọ nwaanyị na iru onye Anglịka, gaa ka ị ga lụọ onye Katọlik na a ga-akwụsị gị nata oriri, especially ya na nna gị onye night ma ọ na-ahụ diki na dikones. Gị gaa ka ị ga lụọ onye stapụ nna gị na nye oche azụ. Otu a ga-esi gaa. Ọ bụ otu a ndị Igbo chọwa na ọdịnala na omenala. Hapụ na akwụkwọ ndị ọcha aka ka ọ ha ọnụ. Mee nke chi ziri gị mewe, ọ ya adịghị gị na mma. Ọ bụ ịbụ gị na-eme ka asị onye ọzọ mee. Chọọ nke chi ziri gị mee. Ndị Igbo nwere chi ndị Igbo nwere ihe ọ chọrọ ka ndị Igbo mee. Ihe awụ ọdịnala na omenala ndị Igbo. Akwụkwọ awụ ọdịnala ihe ndị ọzọ mere na ihe asị ndị ọzọ mee ka unu buru na-eme. Ọ ya mere ala Igbo adịbeghị mma. Ọ ya mere chi na-enwe dị mụọ chọchis mụọ ala Igbo dị mụọ ala Igbo na-emebi, dị mụọ ndị Igbo na-agụ Baịbụl, dị mụọ ụmụ nwaanyị na-aga ụka, dị mụọ nwaanyị na-echi fada, dị mụọ nwaanyị na-echi pastọ, dị mụọ nwaanyị na-echi sista, dị mụọ ka ala Igbo na-emebi. Maka na ihe a na-eme ewu ihe asị ndị mba ọzọ meme. Ka onye gwara na ishe fada na ị gaghị alụ nwaanyị, ishe sisti gaghị alụ nwaanyị, ihe lụọ Baịbụl, ihe Baịbụl na ụka bụ ebe a. Mmadụ nọrọzie nne gị mụrụ nna gị mmụọ gị si n'ime onye ga-amụsị just like that. Unu na-aga ụka mee nke asị nke chi ziri unu meme. Ọ ya dị mma. Ịpụtakwa na akọ na onye ọ na-abụghị akwụkwọ a gara ego, onye ọ na-abụghị akwụkwọ a na-etu ihe akwụkwọ a gwara ya mee na ọhịa ọ ga-eme. Ọ pụtara na onye a enweghị uche. Ọhịa ọ pụtara na ọhịa awụzi uche gị, inweghị uche ya na Chukwu oke ma chọrọ ka nna eme ihe dị n'akwụkwọ a na ọ ga-enye m uche na ọ m chọ iri nri nga n'akwụkwọ a mara ma mmeri, mara ihe m ga-eri, mara obodo m ga-eri nri. M chọ ịlụ nwaanyị nga n'akwụkwọ a mara ma otu ọnụ gụtakwuru n'akwụkwọ a na asọ n'ụlọ ofu nwaanyị. Ụmụ nwoke lụchazie n'ofu nwaanyị kamgbe ahazi ịgakwa n'ụlọ achọ gị hụ nwoke. Ị ga ebe ọ na ị gara nwoke ji bịa ya na-achọgharịchi nwoke lụrụ nwaanyị apụta ya na-achọgharịchi ụmụ nwaanyị maka na ofu nwoke a na-ezuru nwaanyị. Ọ ya ihe niile awụcha ihe agụta na Baịbụl maka ime ihe asụrụ onye ọzọ meme. Ngwa onye Igbo nke ga-ala anyị omepụrụ onye ọzọ ma nke anyị dere ka a chọrọ ọdịnala na omenala ndị Igbo. Ọ ya ihe ka dịrị gị na mma, ị ka burikwa akwụkwọ n'aka ihe n'ọnụ ngwa ka ọ dịchiri.
ike burukwa akwụkwọ na-agwa onye Igbo buru akwụkwọ na-aka inyo nke na-akụgheri apụta na-ajụ mmadụ na-agwa ihe ị ga-eme ka ọ dịrị gị na mma gị na-asị ya Titus chapter 3 verse 6 ịma anyị ihe mmadụ a na-agwa osu lekwa ihe a ga-eme ka ọ dị mma gị so Philemon chapter 3 verse 8 say you are a madman ịma anyị ihe ka m na-agwa gị ịchọ ịma ihe chọọ omenala ọdịnala ndị Igbo ọ bụ na